Họpụtago ndị isi ọfụ maka Umoji Improvement Union of Nigeria bụ ndị ga-anọ n'isi ụgbọ nke obodo ahụ. Dịka Chief Ifeanyi Chukwumemena mbụ onye tụrụ ugo mere ịbụ President General na nhọpụta emere ka o doro onye ọbụla anya ma bụrụ nke a chekwabara n'ụzọ udo na Umoji Secretariat. Chief Memena nwetara vootu dị 243 na ebe nhọpụta bụ nke nwere mgbakọta mmadụ dị 292 bụ ndị bịara binye aka na ebe nhọpụta. Ndị ọzọ ahọpụtakwara gụnyere Chudi Chikelo, osote onye isi izugbe nke mbụ, Chief Emeka Egbue, Vice President nke abụọ, Engineer Peter Okafor, onye odeakwụkwọ izugbe, nakwasa Abuchi Onwumelu, onye odeakwụkwọ mgbasa ozi etiti nakwa na maka mmekọrịta ọha na eze na imerime ndị ọzọ. Onye ọlụ anyị bụ Amara Okoye sonyere ha na ebe nhọpụta akọrọ anyị ka o si wee gaa. Mgbe emechara ya bụ nhọpụta nke President General obodo Umoji, onye tụrụ ugo mmeli Chief Memena kelere ndị obodo maka ntụkwasị obi ha nyere ya. O kwere nkwa na ọ ga-arụsi ọrụ ike ka udo na ịdị n'otu dị na Umoji. Aka na-achị obodo Umoji, Chief Christopher Nneduji, obi ụtọ kelee ndị ahọpụtara ọhụụ. Ọ gwara ha ka ha rụọ ọrụ ha nke ọma, jiri eziokwu na ịhụnanya maka ọdịmma obodo. Onye isi otu họpụtara ndị ọchịchị, Chief Obinna Nwachukwu, kwuru na ya bụ nhọpụta gara nke ọma. O kwuru na nke a gosi na obodo Umoji bụ ndị jikọrọ aka ọnụ ma kene ndị niile gbara mbọ hụ na ya bụ nhọpụta gara nke ọma. Abụla na-eme ife ndị nwe obodo na award ndị ha na-eme. Ndị anyị ji award bụ ka ndị chọrọ ife ka na. Still able to kele Chukwu. No, after it has not really been easy. Site na Umoji, Amara Okoye, n'akụkọ ụwa ABS.